ụmụ nwoke na-eme ọfụma na-eme ezigbote ọfụma. Chukwu gọzie m nnọọ ife ọbụla ntịle aka ọ na-aga aga. So m wee tozuo ịnụ nwaanyị wee chọba nwaanyị. Chukwu gọzie m maka na ememe ekpere nye m ezigbo nwaanyị. Ọ sị m nne na dis girl na ya fụsịala ya n'anya, na the girl fụsikwulu nyanwa n'anya, na the girl ada akwụghali very peaceful lady, na ọ da enye ya nsogbu, ọ da enenyili ya anya nothing. N'ife ọmụgolie sofa bụ ụmụ na-atọ ya wee nọgide ịmagonu ụmụ enyi ya nwoke fegheligide ya wee chọọ ka ya soro ha feghelie wee nweta dis girl yọta na n'ife ya ji wee sịkwanụ ka ya sobe dis girl bụ na ọmụgo ụmụ na abụ bifo yọta na so na o nwere ife megide enu ka ọ lie ọnya ntoye n'ụbịa nọ ya ka ya ji wee chuzu onye, mana ifukwu dịka na ọma anọ mma tokwulu na-ama ya na ya na-abụ wee kwụba fa kwụọ dịga asị na ya dị ime na asị nke na-eme na ọsị ịgbagonu ya asị eniwe na ya ga-anọ n'ime ndụ gị ịghọta na-ete ekike arọ ụfọdụ nwa na ịma na ya na-anụ nwaanyị maka na ya gwara ya agwa o wee sị ya kwuo ego one ya ga na-enye ya every month, nye ekpe n'elu kpe na ala kpe n'etiti na abụ ọjụ si ya na ọnya nwanwe nwa na ọ ga-ekwulili ego one ọ ga na-enye ya every month, na ya chọrọ every month ka a na-akpebe ikpe na ọ ga-ekwu ego one ọ ga na-enye every month. Ọ bụrụ na o nwere anything ka ọmụlụ ọ bụ na nke afụ bụ extra ọkwa ịghọta ebe m na-eje ịmagolo mfa na abụ dọgide na ya chọrọ nkọtụ maka na ya na-anụ nwaanyị ya wee kwalụ wee na-enye ya ego every month. Na o nwee one day enyi ya nwoke chọtara ya, this girl wee batanye were envelope ya na-enye ya ịmagolo achala ugo na-asị ya onye ọ nwunye gị ka ọ gịnị ya achị ọchị si anọ ịmagolo n'ije nwoke. Ọ sị m nne na ya kwugidela ụgwọ till 9 months. This girl n'ọkwa operation ka o ji wee mụọ nwa wee kupụta nwa ọbụla nwa nwoke. Ọ sị m nne the girl wee bịakwa ha negotiate again maka na nwa ga-eyi na diaper, na nwa ga-ete n'ude, na nwa ga-egonu bed, na nne ana ibie ha wee kwụsie ya ebidokwa kwụbakwa ya ife niile na-aga ọfụma. Ọ sị m nne ya mụrụ na ya balụ moto ndị oshi, na ya mụrụ na ọ bụrụ sọsọ ya nọ na ndụ this girl ọ da anụkwa di na ya mụrụ na enwere ụmụ nwoke na-atọ ọzọ n'ime ndụ this girl. Na ọka si wee malụ ka a chọrọ ịkọrọ anyị kịta. So nwa wee togide wee lụọ 1 year wee ya eme the first birthday. This girl wee bịa wee sị ya na ọ ga-enye ya ego ya ga-eji wee organize the birthday, ga-enye na ego ọ kpọrọ ya na-asị ya ihe ọzọkwa birthday obere nwa na-eme na okwere ụmụ ya ụdị birthday na ọ dị too much. Ịgbagoduto na ya chọrọ mkpọtụ nke ọbụla o kwuru nye ya wee nye ya ego wee organize sia birthday wee n'ụbọchị afọ na egolu gift were ezigbo ọkpụrụkpụ ego ya ga-enye ya wee jebe wee luo na ya bata na o nwee one guy na ya n'akụkụ kudo nwa anụnwa amụrụ ọfụ n'aka mana si nọ nke afọ mụrụ the second one, then the other guy nọrọ ya n'aka ekpe nke mụrụ the first one na-achụgharị the guy ugbogo ọchụrụ ya ụgbada ọchụrụ ya. Ọ sị m ya enekete dị setting anya na ya mara ebe a ga-esi wee tiwe ọkpa, na ya mara ebe a ga-esi wee banyere ya akwụ nnọọ one side. Ọ sị m ya afụ the girl ọkwụnwụọ mee ka nkịta nyụrụ arụ isi. Ọ sị m na ọdịga anyị na-ekwu ihe a ga-eme na ọdịga anyị na-akọmandị jidesie nwa ike makodosie nwa ike etu ka si wee nọrọ ka stranger na-ekilifa. Oge a ga-awa keeki wee luo ka akpọkwana ya si anya bịa ka ọ waa keeki ka o kutekwanụ nwa kunye eke afọ nwa ya cha ya gbakwa nkịtị maka ndị mmadụ jụrụ ebe niile like he said before na ya chọrọ mkpọtụ nọ nke ku nwa so wee gwa keeki everything na ama adịlị sef na ya bịa na ọ bịakwutere ya sị nnọọ nke nwa gatasị ya iliga ife ije welu nne ka ibie that's it. Wee bụrụ na this girl nwere ụmụ nwoke na-atọ na ndụ ya ịbụ ọ maala onwe fel papa nke diọkpala na papa nke osote, mana papa nke osote na-echekwa na onye nwa mụrụ nke eko ịghọta kịta na ebe afọ ka ya nwa nọkwa wee decide ya na nwa abụrụ nwa ya wee welu gift ya golie dọba na ana ebe afọ na enye ezikwu ego wee na lụzie wee kpọọ anya after the party wee sị ya biko na ụdị embarrassment ya nweta ebie na enwetarụrụ ya na ndụ ya, kedu onye bụ ife anwa ka nwa afọ. Ọ sị na papa the second one ka ekwena ife ijire ka izi m nwa ka ekwena ife ijire chọzi ka nwa keeki ka ezi ọkwamụnwa kwụrụ ụgwọ pati. A sị ya n'ịmago na onwe ka o si wee dị mmadụ ji ebe niile fa wesiela oche ka ekwena ife ịchọ ka ya mee na ịmakwu na bife bịa na fa abịasigo nke nwa na ya chọrọ ije mebe mkpọtụ nna ibie
ya wee sị ya na a ga-eme DNA na o bugodoro ụzọ jụ na afọ ama mme DNA ya wee sị ya na a ga-ewepụ okwu n'ụwa to court ọ wepụ eto polisi na ife niile ya nye gị na ya ji list of it ọ wakwala wee pụta nwee mee DNA ọ bụrụ dị ya nwa mụrụ dị nwa ma mmazi nke bụ ọchụpụlụkwa bọga afọ na be die na bọsị ya na nwaanyị a melụ DNA mesie wee bụ na nwa abụrụ nwa ya bọsị fajeli iweta rizọt ya wee ruo onye aka wee na-aba na-eye elu na-eme nna na-eme ibie n'ụlọ ọgwụ na amara na ụmụ onye mali ya nọ ebe afọ welu vidio na-etepu ife menụ tepusi wee sendị alụ nwunye ka nwunye jụrụ ya na ya gọnwụrụ nwaanyị apaki ya ngwongwo ya na be nne ya wee ya n'elu ya na ya n'etiti na abụ nwere etu esi ayọ mmadụ ya ayọrịa isiledicho ya n'elu ya na ya n'etiti na abụ na nwere ya jee ebe nne ya jee ebe ikwe jee ebe ibie jee frens ya niile na okwere ọsị m nne na ife agbasasịkwala anya a na-ekwu nwaanyị ewepụ okwu kọt si ya bịa kwụrụ ya chai sọpọt na ya chọrọzi na ife gbalịaghala ịbụ na nwaanyị a mara ihe niile a until hospital o wee malụ ya wee na-arịa ya ma mmezi ya ma nne nna ya ma nne ibie nwaanyị a wee jụ ọ dị unu ka nwaanyị ọfụgburu ya n'anya le ọ dị enough iji wee hapụ ya ebe ọ bụrụ ya nwa nwee nwa ịghara na ebe ọ mara ife niile ama elu mana ịgwakwa anya eziokwu na mgbe ya bido kwụba dis girl ụgwọ na nwunye notisikwa mana ọ mara na nwaanyị ka a na-achụ ya na ego tit bara like ego ya na-enye na echi asa spoil ya chenji tụrụ ọjọọ nyanya asị ya na ịmagolo na o nwere ka o si wee do n'ọfịs na ndọkwa mma ya baa na nọọ kịta ka nwaanyị a kwuru ihe niile si ya yes na ya amagolo mgbe ihe a mere ya maka o si wee chenji nna anyị bi ya na-ama na ejiri ya mara na ya na-ama na ejiri nwaanyị ọzọ na ọ bụrụ ya bụ die ka ya na-ama na ejiri ọ sị m na onye gwu ya na diskel ya edivọs ya na ya ma nkwe na o nwere ife nye ayọrọ diskel n'ụwa na ya ma mmezi ọjụ ya wee na-achọ ka ya malụ na o kwere nghọta ọ dị unu ka diskel ọlọv buru ya na ọ maka destin ka o ji hapụ ya na ọ bụrụ na nwa afọ bụ nwa ya is a different case mana nwa abụrụ nwa ya not just ịgbago onu ikpanya kosido sorry mfat na ya chọzikwa iko ọmajụ si na ya chọrọ na ka a na-akọla anyị ha kịta nafa agbasago ya na-akwụ accommodation na-akwụ child support na-ayọ nwaanyị a na-akwụgharị ka na-ayị ya ọmarịjụ kedu ife ọdụ unu ka ọnya kpata nwaanyị a ji wee hapụ ya ọ na-ebule ebu dị ga china nwoke life nogoro ike ihe a ibele adụrụ edọf nwunye gị ji wee hapụ gị after all na ngwa afọ abụrụ nke gị adịdị iche gherigodo o kwesịrị ịgbaghalụ gị ma ọlọvụ bụkwa gị na ọ bụrụ na ọlọvụ gị na ọ ga-agbaghalụ Chineke mụrụ m ya ka m jụọ gị gịwa ịlọvụlụ nwunye gị so ịlọvụ nwunye gị ọgbagodughị oke ije na-ese nwaanyị ọzọ igbo gị segide igbo gị na-akwụ ụgwọ ọnwa ụgụdị ụgwọ ọnwa till betide wee gbalụ o nwere nwaanyị nọ n'ụwa a gị na ya na-abọbi gbanwee ya manụ ọ maara so dị iche na nwaanyị niile nọ na marriage do happy almost 50 or 60% of women nọ na marriage tata is not happy they are waiting patiently for you to misbehave. Oh yes ụmụnne m tii na ọdụdụ okwu a ọdụdụ ka nwaanyị ọlọf buru ihe bifo adị m sorry but ka ndị mmadụ saa after all public ka ị wetara ya kweghị atago alụdụ ka dị n'ụbọchị ọzọ